Kalu onwere ife nchọrọ n'Igbo landi onwere oyiri nchọrọ na Nigeria achọrọ m freedoms nwatakịrị nọ n'ime nga Ndị Kalu nwogide jelu n'ọgụ nwatakịrị na-ekwu maka Igbo freedom ka ọ dịrị onye ọbụla nwa ka ọ dịrị Hausa na nwa ka ọ dịrị Yoruba na nwa ka ọ dịrị onye Igbo mma Ndị Kalu kwuru na gboo emechacha elekshọn onye ga-ekwu onye ga-achị ga-abụ INEC onye bụrụ Ndị Kalu nwatakịrị nọ n'ime nga Adịmma ụmụ Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ekele m unu Igbo ndị nwe m Igbo mụrụ nze m ọzọ olotu unu mere eji m aka na unu niile dị mma ebe nsi ewetara unu ozi nke taa bụ na ụlọ ozi ndị sim.si ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa mana ihe onyonyo nke a ị na-ekiri ugbu a dịka isi ahụ ya ọ bụghị akụkọ ụwa ka anyị ji wee bịa taa kama ihe anyị ji wee bịa taa bụ mkparịta ụka ka anyị kpaa nkata dịka ndị Igbo ka anyị kpaa nkata dịka ụmụnne n'ihi na ya bụ ihe mere ka egwuregwu ụfọdụ ndị mmadụ na-aghọtakwana ya ka e nwere isi mana amaghị m ka egwuregwu maka na o dochebeghị m anya ruo ugbu a bụ ihe a emere n'afọ a nke a kpọrọ ntuliaka ịhọpụta onye ga-abụ onye isi ala obodo Naijiria unu ahụla ka ya bụ ihe siri wee gaa ihe niile ndị Igbo tụrụ anya ma ndị rere nwanne ha maka ya bụ 2023 presidential ambition unu ahụla ka ya bụ ihe si wee gaa ọwa bụrụ ihe mere anyị ji wee bịa taa ka anyị tụgharịa uche ka ndị Igbo ka anyị kpaa nkata dịka ụmụnne ka anyị mara ebe ndị Igbo kwụ akwụ site ugbu a gawa n'iru anya ka bụ agha keso na One Nigeria nwa ka anyị ga-achọwa ọ ga-abụ onye ọbụla zawa ha nna ya ọ ihe mere anyị ji wee bịa nke taa ma ihe anyị na-ewetara unu ugbu a bụ egwu ọmarịcha egwu nke ị na-anụ ugbu a bụ egwu nwanne anyị nwoke bụ onye ụkọchukwu prọfet Chukwuemeka Ọhanemere bụ Odumeje onye ama ama n'ala Igbo nke ya bụ egwu bụ ihe na-agagharị n'efere mba ụwa kamgbe ụnyaa wee sị ka anyị wee bido ya bụ ọgbakọ ka anyị wee bido ya bụ ọnọdụ ya bụ nkata nke anyị bịara ịkpata maka na ya bụ egwu ịtụgharị uche n'ime ya ịhụ na ya bụ egwu nwere ihe omimi nọ na ya ka anyị gere ya bụ egwu ka m bịakwanụ Ndị Kalu onwere ife nchọrọ n'Igbo landi onwere oyiri nchọrọ na Nigeria achọrọ m freedoms nwatakịrị nọ n'ime nga Ndị Kalu nwogide jelu n'ọgụ nwatakịrị na-ekwu maka Igbo freedom ka ọ dịrị onye ọbụla nwa ka ọ dịrị Hausa na nwa ka ọ dịrị Yoruba na nwa ka ọ dịrị onye Igbo mma Ndị Kalu kwuru na gboo emechacha elekshọn onye ga-ekwu onye ga-achị ga-abụ INEC
onye amụma Nnamdi Kanu, nwatakịrị nọ n'ime nga ka o wee dịrị onye ọbụla na mma, ka ọ dịrị Igbo na mma, ka ọ dịrị onye Hausa na mma, ka ọ dịrị onye Yoruba na mma. Nnamdi Kanu kwuru na gboo na ọ bụ Tinubu ga-achị Naịjirịa, na onye a na-akwado ka ọ chịba Naịjirịa mgbe a kwadobere elections. Eziokwu ka m pụtara ikwu n'ụwa. Odogwu Nnamdi Kanu, ife ama mmelata gị ndụ n'ụwa. Ọ bụrụ na Nnamdi Kanu nọ n'ilo, Tinubu amaba n'oche. Odogwu n'ala Igbo, Nnamdi Kanu chụrụ ndị amakefe ịtọ, nwatakịrị nọ n'ime nga. Ọ dị mma unu na-anụ ka ya bụ egwu si aga. Ya bụ egwu nwanne anyị nwoke bụ onye amụma Chukwuemeka Ọhanemere bụ Odumeje. Ya bụ egwu ebe ọ na-akọwa ka ọ na-echetara anyị otu okwu bụ nke Maazị Nnamdi Kanu kwuru na gbogbogboo, bụ okwu o kwuru mgbe emechara ihe ntụliaka nke afọ 2015 bụ afọ 2020, afọ 2015, mgbe emechara ya bụ ihe emume ntụliaka, mgbe Muhammadu Buhari na Osibanjo banyere n'ọkwa. O kwuru si na ihe butere Osibanjo ịbụ vice Muhammadu Buhari bụ maka mkparịta ụka makwa ihe a na-akpọ agreement n'olu bekee nke ndị ugwu na ndị Yoruba nwere, na ndị ugwu chicha enyefe ndị Yoruba, ndị Yoruba chicha enyefe ndị ugwu. Ya bụ ihe mere ihe karịrị afọ 8 gara aga, makwanụ ihe o kwuru afọ 8 gara aga. Ya bụ ihe abịala na mmezu ugbu a. Ọ wee bụrụ maka ya, onye ọbụla ka na-ahụ Maazị Nnamdi Kanu dịka mmadụ nkịtị, onye ọbụla ka na-ahụ Maazị Nnamdi Kanu dịka na ọ na-eme mkpọtụ, ịma na onye ahụ kwesịrị ichebere ndụ ya echiche. Unu makwanụ na taa bụ mkpụrụ ụbọchị nke 30 n'ime ọnwa Mee n'afọ 2023 bụ 30th May 2023. Unu manụ ihe a na-eme n'ala Igbo nakwanụ ala Biafra niile ụbọchị 30th May ọbụla. Kedu ihe bụ ya ahụ? A na-eme ncheta ndị niile gbarala mbọ na ndị niile nwụrụla maka ihe gbasara nnwere onwe nke ala Biafra. Ọ wee bụrụ maka ya, m wee na-asị ka anyị nye ha nke ihe ndị bekee na-akpọ 1 minute silence. Ndị niile so lụọ ọgụ ịzọta ala Biafra, ndị niile so lụọ ọgụ makwanụ ndị niile so gbaa mbọ, ndị niile nwụrụ n'ihi isevu ala Biafra, ịzọpụta ala Biafra. Ka anyị nye ha obere oge. Anyị wee na-asị ka mkpụrụ obi ha niile zuru ike na ndokwa, maka mbọ niile ha gbara agba hapụ ịbụ ihe efu. Ise. Anyị ga-ebido ya bụ mkparịta ụka. Ọ bụrụ na ị batala na ya bụ ihe emume, ọ bụrụ na ị na-ekirizi ya ugbu a, biko ana m asị gị nnọọ. Ana m anabata unu niile bụ ụmụnne m ndị Igbo, ndị ọma njem ọnụ. Unu mana ana m agwa unu oge ọbụla si na peji a na chanel a nke anyị nọ na ya bụ onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ nwa afọ Igbo na-anụ asụsụ a na-asụ, ma ikwere na Biafra, ma ikwere na One Nigeria, ma ikwere na omenala, ma ikwere na ụka, ebe ọbụla isi. Unu mana ana m ekwu ya oge ọbụla na ebe ọbụla, ihe ọbụla ị na-eme, ọ bụrụ ha na ị na-ekwu okwu ya bụ maka ọdịmma ndị Igbo, na platfọm a bụ for you. O wee bụrụ maka ya,
wee na-asị ọ bụrụ na ị batala na ya bụ ihe emume, ọ bụrụ na ị na-esonyere anyị, biko nyere m aka tụsa ya bụ ihe onyonyo tụsa ya bụ ihe onyonyo ka ndị enyi gị niile, ụmụnne gị, ndị ikwu na ibe na ndị ọgọ gị niile hụ ya bụ ihe onyonyo, maka ha bịa sonye anyị na ya bụ mkparịta ụka nke anyị bịara ịkparịta taa. N'ihi na ya bụ nkata nke anyị bịara ịkpa taa bụ nkata dị ezigbo mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo ga-esonye anyị n'ime ya. Ọ bụrụkwanụ na ị ga-achọ itinye ọnụ na ya bụ okwu nke anyị bịara ikwu taa, oge ruo mgbe ndị mmadụ ga-etinye ọnụ, aga m enye akara ekwentị nke unu ga-eji akpọ na WhatsApp ka anyị kpaa ya bụ nkata. Ma onye chọkwaranụ ịpụta na iru ihe onyonyo ka ụwa hụkwaranụ ebe ọ na-ekwu ya bụ okwu, onye dị otu ahụ place request dịka ndị bekee siri sụọ ya, ka m webata ya ka ọ tinye ọnụ na ya bụ okwu. Ọ wee bụrụ maka ya, kedu ihe mbụ nke anyị ji wee bịa taa? Ụmụnne m, anyị niile bụ ndị Igbo. Maka anyị bụ ndị Igbo, anyị ka nọ n'obodo Naijiria, n'ihi na ego Naijiria ka anyị ka na-eyuzukwa. Ndị na-apụ apụ, ndị na-eje eje abata abata, ọ ka bụkwa Nigerian passport ka anyị ka na-eyuzu. O wee bụrụ maka ya, ihe na-eme na Naijiria ka gbasara anyị. Ọ ihe mere m na-eji wee na-asị na onye Igbo na-ekwenyebeghị na nnwere onwe Biafra ahụtala ya ka onye nzuzu, ma ọkwanụ onye Igbo ka na-ekwu okwu wa Naijiria ahụtala ya ka onye nzuzu. N'ihi na ile anya ọfụma, ihe elekshọn a emere ọnwa ole gara aga bụ nke ọtụtụ n'ime ndị Igbo kwadoro nwanne anyị nwoke bụ Maazị Peter Obi. Ụmụnne anyị ndị ọzọ ndị na-ekwu okwu nnwere onwe Biafra bịara ọ na-ewute ha na-ahụta ndị na-akwado ya bụ nwanne anyị nwoke Peter Obi ka ndị nzuzu. Ụfọdụ n'ime ha a na-akọ ha ọnụ. Mana ile anya ọfụma, ihe onye ọbụla na-ekwu okwu ya bụ ka ala Igbo dị mma. Amara m na imirikiti n'ime ụmụ Igbo ndị kwadoro Peter Obi kwadoro ya maka na ọ bụ Peter Obi ka a na-ele anya n'aka ya na nnwere onwe Maazị Nnamdi Kanu ga-adị mfe n'aka ya. Nke a bụ nke doro m anya. Onye nwere ụdị echiche a, onye uche ya gwara ụdị ihe a, ị ga-asị na onye ahụ dị nzuzu. Maazị Nnamdi Kanu bụ nwanne anyị nwoke, nwanne anyị niile ka ọ bụ, ma ndị kwere na Naịjirịa ma ndị kwere na Biafra. Ihe Maazị Nnamdi Kanu pụtara bụ ka ọ zọpụta onye ọbụla bụ nwa afọ Igbo, onye ọbụla bụ nwa afọ Afrịka. Ọ bụghị sọ ndị Igbo, ọ bụghị sọ na Biafra ka Maazị Nnamdi Kanu pụtara. Onye ọbụla bụ onye isi ojii, ọ bụrụ na ị nwere ụbụrụ isi na-aghọta ihe, ị ga-ama na Maazị Nnamdi Kanu pụtara ka onye ọbụla bụ onye ojii nwere onwe ya. Ọ wee bụrụ maka ya, kedụzi ihe mere, kedu arụ ya bụ nwanne anyị nwoke kpara bụ Maazị Nnamdi Kanu? O nwere onye ewu ya tara ji ya? Onwe onye o mebiri nke ya? Wee jee kpụrụ ya si na mba Kenya, kpụrụ ya bata obodo Naijiria, kpụrụ ya kpọchie. Mgbe a kpụrụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu wee bata obodo Naijiria, kpụrụ ya kpọchie, ha na-eche na ugbu a na ebe niile ga-ajụ oyi. Ha na-eche na ugbu a na Naijiria adịla mma, maka na uche ha na Maazị Nnamdi Kanu bụ nsogbu obodo Naijiria. N'uche ha, Maazị Nnamdi Kanu bụ ihe ji na Naijiria agaghị n'iru. Kedụkwanụ ihe isi m kwuo? Kedụkwanụ ihe isi m kwuo? Kedu ihe Maazị Nnamdi Kanu mere? Naanị na ọ na-ekwu maka ọdịmma ndị Igbo, ọ na-ekwu maka ọdịmma ụmụ Biafra. Ọ na-asị na ihe a na-eme ụmụnne ya adịghị ya mma. Wee megide, o wee bụrụ ndị ahụ Maazị Nnamdi Kanu na-alụkwara ọgụ bụ ndị Igbo bụ ihe rere ya. Ndị Igbo, kedu onye mere anyị ha? Emere anyị ha eme? Bụ na onye Igbo ọbụla na-aga n'iru, onye Igbo ibe ya ga-adọtụ ya. Onye Igbo ọbụla na-aga n'iru emegide, ịhụ na onye ahụ ada, jee tụlee ọfụma, jee lelee ọfụma, ị ga-ahụ na onye Igbo kwaturu ya. Ndị ahụ niile kpara nkata ije kpọlata Maazị Nnamdi Kanu na mba Kenya, mgbe ha na-akpa nkata ọkwa maka 2023 presidency. Unu ahụlanụ ka esi mụ na 2023 presidency nwa.
ndị nna agwa nke a bụ Igbo politicians. Unu ahụla ka 2023 presidency nwachi wee gaa, ma ndị nọ na PDP, ma ndị nọ na APC, ma ndị nọ na Labour Party. Unu ahụla ka ya bụ 2023 presidency si wee gaa. Ọkwa ndị Igbo ewerela president. Ndị obedient na aga recover mandate, nsogbu adịghị. Enwe na-agwa ọtụtụ n'ime ndị enyi m ndị nọ m nso mgbe ndị INEC kpọrọ ya bụ result election. Nna-asị ha na mandate a na-asịkwa na aga recover. Enwe ike recover ya bụ mandate, mana ọ mandịkwanụ ofere dịka unu si chee. Asị m maka gịnị? Nsị ha maka na nwanne anyị nwoke bụ Maazị Peter Obi mgbe ọ zọbụrụ nke steeti Anambra ewee mee ya ka esi mee ya. Ọ recovera ya bụ mandate, mana afọ 3 gagodi tupu ọ recover ya bụ mandate. Ilekwa anya ọfụma, ị ga-ama na mgbe ahụ bụ mgbe judiciary system Nigeria ka na-arụ ọrụ. Ile anya, ị ga-ama na mgbe ahụ bụ mgbe Nigerian government ka na-eme obey court order. Ile anya, ị ga-ama na mgbe ahụ bụ mgbe ihe niile ka na-arụ ọrụ n'obodo Nigeria, makwanụ mgbe ọtụtụ ihe ka na-arụ ọrụ n'obodo Nigeria. Ọ bụghịzi ugbu a. Ọ na gọọmenti APC a ka a ga-anọ recover ya bụ mandate ọsịsọ. Mgbe nke steeti tekigodi 3 years recover, unu chekizie n'ihe nke federal ga-eteki. Enwere ike ịbụzi na second tenor aka na-ekwukwa okwu, second tenor Tinubu aka na-ekwukwa okwu recover mandate. Ihe njizi wee bịa taa ka anyị kpaa nkata taa bụ kedu ihe ụmụ Igbo ga-emezi. Ugbu a ya bụ 2023 presidency bụrụla ihe awụrụ n'ala. Ọtụtụ n'ime ndị politicians ndị Igbo, unu na-ahụ ka ha si agbagharị na ha na-azọzi ka ya na-akpụ ya Senate President Ọji Ụzọ Kanụ na ndị otu ya. Ha na-azọzi Senate President. Ọ bụ eziokwu presidency ka a na-ekwu maka ọkwanụ Igbo politicians ahụ bụkwa ihe wụrụ Peter Obi n'ala na ya bụ presidency nke o jere. Those same Igbo politicians, achọghị m ịkpa ha na program a, mana those same Igbo politicians bụkwa ihe wụrụ Peter Obi n'ala, ụmụnne ya. Otu ahụ sikwa bụrụ ndị Igbo bụ ihe rere Maazị Nnamdi Kanu, ọkwa ndị Igbo bụ ihe rere Peter Obi. Na ndị Igbo enweghị ọnụ na obodo Naijiria ruo taa bụkwanụ ka ndị Igbo si eme nwanne ha. Na ndị Igbo enweghị ọnụ na onweghị ihe eji okwu ndị Igbo kpọrọ n'obodo Naijiria ruo taa bụ na ndị Igbo adịghị ewe ihe ha nwere wee kpọrọ ihe. Onwe ndị bekee na-asị, if you succeed in selling your brother, even your buyer will never trust you. Ire nwanne gị, were nwanne gị resi onye ama, ka onye ama ahụ wee nwee ike hụ gị ka ezigbo mmadụ, ka onye ama ahụ wee nwee ike hụ gị ka the angel na-asụ n'olu bekee, makwanụ ka iwe nweta ihe nweta nke gị bụ nke a kpọrọ selfish desire. Onye ahụ irere nwanne gị resie n'aka ya nwee ihe ga-emegide n'ụwa a ka ọ tụkwasị gị obi. Ihe a niile na-eme ugbu a ka anyị ga-ekene ihe Maazị Nnamdi Kanu kwuru maka ya afọ 8 gara aga mgbe e mechara election nke 2015. Ka anyị gere ihe Maazị Nnamdi Kanu kwuru maka ya, maka ndị na-anụbe ya makwanụ ndị chefurula ya bụ okwu Maazị Nnamdi Kanu kwuru. Ka m bịakwanụ. The next leader, because the deal Awasa made with Yoruba is that after Buhari, Tinubu will go in as the president of this year. That was the deal with the court. That was why they put Susi Banjo as the vice president. Some of you don't know this, but of course we know. That was the deal with the court that brought ọ bụrụ na ị na-esonyere anyị n'ihe onyonyo a n'ihe emume a, tụsara m ya bụ ozi na-atụsara m ya bụ ozi ka onye ọbụla bụ nwa afọ Igbo ka ọ hụ ya bụ ozi ma sonye anyị. Ana m ekele unu niile bụ ndị na-esonye anyị na Facebook, na-ekelekwa ndị na-esonye anyị na YouTube. Anyị nọ live na Facebook, anyị nọkwanụ live na YouTube. Asị m unu niile daalụnụ, fiechanụ ntị unu ọfụma n'ihi na nkata nke anyị bịara ịkpata bụ nkata dị ezigbo mkpa.
ya mere ọ bụrụ na ịhụ ya bụ ihe onyonyo nyere m aka tụsaa ya na grupu niile ịnọ ma na Facebook ma na WhatsApp ebe ọbụla ka onye ọbụla bụ nwa afọ Igbo bịa sonye anyị ka anyị gere ya bụ okwu nke onye amụma Maazị Nnamdi Kanu kwuru afọ 8 gara aga maka ihe na-eme taa. I don't know what their name is, AD or ACM, the Yoruba Party and the Hausa Party of Congress for CCP or whatever it's called, together to form ABC. That was the deal. Obasanjo will rule after Obasanjo, after Yaradua, and then he comes back again to another Yoruba man. But unfortunately for them, there was Jonathan somewhere in the back door listening. Then death came, Yaradua died. A gentleman, I must say, although he ordered the troops to go into Biafra to go and kill people in his land. And then here we are today. The power has gone back to Hausa, Fulani, Islamic, Boko Haram, and of course, it's coming back to Tinubu next. Some of you don't know, do you? But we are telling you in advance. We are telling you 8 years in advance so that you prepare for it. And Tinubu. We are telling you 8 years in advance. Okuroku na for 2015. Onye si na Maazị Nnamdi Kanu abụghị onye amụma, onye ahụ kwesịrị ka eje lelee ụbụrụ isi ya mara ihe na-eme ya. Ka anyị gaa n'iru. But there is so much pressure coming right now, even from white commentators, that he cannot survive it. The pressure is now mounting on the kleptomaniac, the chief looter of them all, the granddaddy of treasury looters in the zoo, Bola Ahmed Tinubu. Yoruba man, Yoruba. Not the nation guy, he says what you should do, not nonsense. You know, if you put an Igbo man there, he will steal 100 million. Nobody will put billion in hard currency. But that wasn't. If the zoo is not performing well, it is one of the prime reasons. If you count Babangida, the next person you mention is Bola Ahmed Tinubu of Yoruba land, Yoruba man. Mind you, not original Yoruba. They came from Sierra Leone and Liberia as free slaves in America. There is an issue for another day. The same way that Sanusi Lamido is from the Nigeria Republic. Are you aware of that? No. Ka anyị jere ebegodo nke a ebe a unu ahụlanụ ka unu anụla n'ọnụ ya bụ nwanne anyị nwoke bụ onye ndu Maazị Nnamdi Kanu. Mana ihe kachasị ewute m bụ onye amụma buru ya bụ amụma. Ugbu a ihe o buru na amụma na-emezuzi. Kedu ebe ọ nọ? Ọ nọ na mkpọrọ, ọ nọ na nga. Abụghị sọ na ọ nọ na nga na-ewute m, mana ọ nọ na nga n'ihi na o nweghị ihe o mere. Ọ nọ na nga n'ihi na ọ si hapụ ụmụnne ya ka ha laa. O nwere otu ihe si wee bụrụ ihe onwe otu ya bụ ihe si wee bụrụ ihe asụ ya na bekee o make sense at all. Ndị ugwu lekwe onye nke a kpọrọ Sheikh Gumi mgbe ọbụla ọ pụta na national television ọ na-ekwu in the interest of ndị na-ebu egbe, ndị Boko Haram na ndị bandit. Ọ na-ekwu in their interest. Onwenube ka polisi si dejere ya akwụkwọ ma ọkwanụ sị ya bịa ka ajụọ ya ajụjụ. Onwenube ka otu DSS si dejere ya akwụkwọ ma sị ya bịa ka ajụọ ya ajụjụ. Lekwa onye nke bụ vice president Agbado bụ Shetima. O nwe vidio nkiriri izuụka ole na ole gara aga ebe Shetima jere ịhụ ndị ụmụ ọrụ ha bụ ndị na-ebu egbe anọ n'ime ọhịa. Ihe dị otu ahụ ọ bụrụ onye Igbo ya bụrụkwa Peter Obi ka a hụrụ jere visite ndị dị otu ahụ, the whole newspaper na Nigeria ga-eburuchi ya, enwezie ha jidere aka. Ụmụnne m, oge erugo mgbe anyị bụ ndị Igbo ga-eji ihe anyị nwere wee kpọrọ ihe. Oge erugo mgbe anyị bụ ndị Igbo ga-amara na Maazị Nnamdi Kanu bụ otu mkpụrụ anya ji isi ụgwọ. Ọnwụ ihe mere Maazị Nnamdi Kanu ọkwa ọ na-aya ahụ ugbu a.
ọnwụ ihe mere ya bụ nwoke ebe ahụ ọ nọ na DSS prison bifo ala Igbo enwekwa ya dịka Maazị Nnamdi Kanu onwe ike iru the next 200 years. Tupu ala Igbo enwekwa onye ọzọ dịka Maazị Nnamdi Kanu oye ete aka ọgba ga-agafe ọgba ọzọ abịa, maka ọ bụrụ maka ọgba ahụbeghị m onye ọbụla dịka Maazị Nnamdi Kanu. Ndị Igbo orugo mgbe anyị ga-abịakọta ọnụ, ndị tụrụ anya Igbo presidency na ọkwa ndị ọzọ dị iche iche mere ha ji wee na-akọ inyo makwanụ ha ji wee na-ekweghị ihe a na-ekweghị ege ntị na ihe a na-ekwu for how many years. Orugo mgbe ndị Igbo ga-abịakọta ọnụ. Ọ bụrụ na ọ na Naịjirịa ka anyị ga-anọ, mụ abịaghị ebe a isi mmadụ ị ga-abụrịrị onye Biafra ma ọkwa na isi mmadụ na ị ga-abụrịrị onye Naịjirịa. Ọ bụrụ na ọ na Naịjirịa ka anyị chọrọ ịnọ, anyị abịakọta ọnụ kukwu azịza. Ọ bụrụ nke ndị akọrọ jewe ebe a, ndị akọrọ jewe ebe a. Ọ bụrụ na ọ na Naịjirịa ka anyị chọrọ ịnọ, abịakọta ọnụ kukwu azịza. Onye itinyere n'ọchịchị ịgwa ihe ọ ga-emere gị n'ọchịchị, dịka ndị eduru n'iyi ọrụ ụnyaa. Iyi ọrụ, idu mmadụ n'iyi ọrụ bụ swearing in, otu esi asụ ya n'asụsụ Igbo. Ndị eduru n'iyi ọrụ ụnyaa, ndị banyere na different offices. Otu ihe m ga-achọkwa ime ka unu niile mara bụ na ọ bụghịkwanụ sọsọ ndị federal ahụ anya ndị mmadụ na-eje n'ahụ ha bụ ihe bụ nsogbu anyị dịka ndị Igbo. Maka ọchịchị APC a gara aga mbụ ọchịchị Muhammad Buhari, onye ọbụla ịkpara aka n'ọnụ ọsị gị na ọchịchị Buhari adịghị mma. Onye ọbụla ịkpara aka n'ọnụ ọsị gị na ọchịchị Buhari adịghị mma. Mana ofu ihe m chọkwara n'ime ka ị mara bụ na sọsọ ebe ọchịchị Buhari nọ eme a common man affect in his day-to-day life bụ decisions a na-eteki na the government. Decisions a na-eteki na the government which affects every individual. Maybe decision of ihe fuel subsidy ma ihe dị like that. Bụ na ihe ọbụla mere na fuel ga-eme ihe niile a na-eme n'obodo affect, maka transportation bụ ihe ji economy. Ụdị decision ahụ ka federal gọọmenti nọ jide ndị Igbo ụgwọ makwanụ mejọ ndị Igbo. Mana ọ bụrụ maka na arụghị ụzọ, ọ bụrụ maka na ọkụ adịghọ, ọ bụrụ maka na mmiri agbaghọ, ọkwa Igbo politicians bụ problems anyị nwere o. Igbo politicians bụ problems anyị nwere n'ihe kwesịrị ịrụ arụ n'ala Igbo. Ọ bụ ọkwa ndị federal ahụ na-ele anya. Juke na onwe gị onwenugo eni gọvanọ pụtara wee sị na o nweteghị allocation kwesịrị ịbata na steeti ya this month. Onwenugo eni Igbo gọvanọ pụtara si na o nweteghị allocation kwesịrị ịbata na steeti ya this month. Allocation ahụ bụ ihe kwesịrị iji wee rụọ ala Igbo. Allocation ahụ bụ ihe kwesịrị iji wee tinye ọkụ. Allocation ahụ bụ ihe kwesịrị iji wee na-akwụ ndị ọrụ ụgwọ. Allocation ahụ bụ ihe kwesịrị iji wee tinye mmiri. Allocation ahụ bụ ihe kwesịrị iji wee na-arụ ụzọ. Mana anyị bịa na steeti anyị dị iche iche, anyị hụ gọvanọ a na-ehelia ezigbo mmadụ. After all, ọ rụrụ ụzọ gafere n'iru be anyị, makwa na ọ rụrụ highway gafere n'obodo anyị. Gọvanọ lerugokwanụ highway self. Anyị file na problem anyị si na federal. Ọ bụkwa na federal ka problem anyị niile si o. More than 70% of problem anyị nwere n'ala Igbo bụ Igbo politicians bụ problem anyị nwere. Ọ bụghị ndị federal ahụ anyị na-elejere anya. Ngwa icheke ọfụma, gọvanọ Dave Umahi of Ebonyi State. Ebonyi State so na steeti kacha enweta low monthly allocation. Amount Ebonyi State na-enweta na monthly allocation soche pempe karịa steeti niile nọ n'obodo Nigeria. Mana lekwa ihe Dave Umahi ji ya bụ allocation wee rụọ. Lekwa ihe Dave Umahi ji allocation ya wee rụọ. Allocation Dave Umahi akahọ nke Enugu steeti
allocation ndị Ebonyi steeti akahụ nke Imo steeti, ọkahụ nke ndị Abia steeti, ọkahụ nke ndị Anambra steeti. Mana anyị bịazịa ebe uche anyị na-agakarị bụ federal. Buhari emeteghie ndị ahụ na-achịkwana anyị na steeti, ndị ahụ na-achịkwana anyị na local gọọmenti. Kedu ihe ha na-eme? Ndị ahụ anyị nwere easier access to, kedu ihe ha na-eme? Oge erugo mgbe ndị Igbo kwesịrị ịmata, maka ndị ka kwere na one Nigeria, oge erugo mgbe anyị kwesịrị ịmata na ndị ahụ niile ịtụnyere ha ji enọchite anya gị na Abuja, ma ndị jere House of Rep ma ndị jere House of Senate, o nwee ihe ndị ahụ kwesịrị na-arụ na constituency gị. O nwee ego na-abata ndị ahụ aka every month ha kwesịrị iji arụ ọrụ na constituency gị, mana ha na-eburukọcha ha ncha. Oge erugo mgbe ndị Igbo kwesịrị ịmata ego na-akwụ senators ha. Ọ bụrụ na ị na-esonyere m n'ozi a, tụsara m ihe onyonyo a, onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị isonye anyị n'ihe emume a. Oge erugo mgbe ndị Igbo kwesịrị ịma sinetọ na-anọchite anya gị na constituency gị, ego one ka a na-akwụ ya monthly. Oge erugo mgbe ndị Igbo kwesịrị ịmata onye na-anọchite anya constituency gị na House of Rep, ego ole ka a na-akwụ ya monthly. Ego ole bụzi constituency allowance na-abata ya aka every month federal gọọmenti na-eweta. Ekwesịrị iji arụ ihe na constituency gị, ekwesịrị iji arụ ihe na your community. Ọ bụghịkwa problem anyị niile si na federal. Ndị ahụ niile na-anọchite anya anyị na Abuja na-abụ every weekend ma ọkwa na every month end, ha eburucha ezigbo moto na convoy bata village, a na-ahelu ha chairman. Ọkwa ndị ahụ problem anyị. Oge erugo mgbe anyị kwesịrị ịmata ego ole bụ their monthly salary, ego ole bụ their sitting allowance, ego one ka gọọmenti na-ewetezi ekwesịrị iji rụọ ọrụ ndị Igbo ọrụ, bụ nke a kpọrọ constituency allowance. Ego mụ na gị bụ ya ahụ. Onye dịka nwanne anyị nwoke bụ Maazị Ike Ekwere Mmadụ, bụ onye nke na-esi imi na Rod na mba UK ugbu a. Adị m sure na ọ bụrụ na Ike Ekwere Mmadụ, ọ bụrụ na kemgbe ọ nọ na House of Senate n'obodo Nigeria, ọ bụrụ na o wetara, ọ bụrụ na ego niile batagoro ya aka dịka constituency allowance na o ji rụọ ọrụ n'obodo ya, adị m sure na Ike Ekwere Mmadụ ka arụnwu 3 world standard hospitals. Onwe ihe ga-eme ka enidie ibu nwa ya eje abroad for treatment. Oge erugo mgbe anyị ga-amata na politics abụghị sọsọ mgbe election ịbịa binye aka onye ị chọrọ ka ọ chịwa. Onye ahụ ị chọrọ ka ọ chịwa dị ka onye iziri ozi. Ị kwesịrị na-etinye anya mara ma ọ na-emetekwa ihe ahụ iziri ya. Oge erugo mgbe ndị Igbo kwesịrị ị na-hold their leaders accountable. Abịazịa na ụmụnne anyị ndị na-ekwu okwu nnwere onwe Biafra, ekelekwa m unu niile ndị ji ezi obi ha niile ekwu okwu ya bụ nnwere onwe Biafra. Asị m unu niile daalụ. Ama m na tata bụ sit at home na be anyị, a na-eme emume ncheta ndị niile nwụrụla maka ya bụ nnwere onwe Biafra. Mana otu ihe na-ewute m bụ otu esi wee na-agbazi ofu na ya bụ nnwere onwe Biafra a na-ekwu okwu ya. Ndị nke a si ụzọ nke a, ndị nke esi ụzọ nke ọzọ. Kedu ihe na-emezi na ụmụnne m? Nke bụ eziokwu bụ na anyị niile bụ mmadụ, otu a iru anyị si dị n'iche n'iche, ka nghọta anyị si dịkwa n'iche n'iche, otu a ka ụbụrụ isi anyị si dị n'iche n'iche. Nwanne na nwanne na-ese okwu, nwanne na nwanne na-enwe argument, nwanne na nwanne na-alụda ọgụ, mana ọ na-agbụkwa na-emechi ekpezie. Nwanne na nwanne ma ejima amụkọrọ ọnụ, amụrụ the same hour from the same womb, na-alụkwa ọgụ. Maka ihe a bụ different brains. Ụbụrụ isi ha dị iche n'iche, nghọta ha dị n'iche n'iche. Ụfọdụ oge even though na ha bụ ejima, mana ụfọdụ oge ha ka ga-enwekwa
ihe a na-akpọ conflict of interest, ha abụọ ama nkwetacha n'ofu ihe mgbe niile. Mana kedu ihe meziri anyị ụmụnne alụcha ka ekpezienụ? Kedu ihe meziri anyị ụmụnne a sị na iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ? Anyị ga-alụwazịa ruo mgbe one? Mgbe gị na nwanne gị na-alụkwa ọgụ, mgbe gị na nwanne gị na-egbu onwe gị ka ndị iro nwere ohere ịbịa memina unu. Mgbe gị na nwanne gị na-apịa ọkpọ, mgbe gị na nwanne gị nọ na tigbuo zọgbuo ka ndị iro ga-enwe ohere isi azụ ụlọ bata memina unu. Ihe anwa na-azọ kamgbe ejide Maazị Nnamdi Kanu, ọ bụ orugbe mgbe ndị DOS na ndị autopilot ga-abịa na round table meeting kpaa nkata dịka ụmụnne. Akwa isi na ofu ihe ka anyị na-achọ. Isi na ị na-achọ Biafra, mụ asịkwa na m na-achọ Biafra. Kedụzi ihe na-ese? Ọkwa ndị Igbo kwuru okwu si na anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ọkwa ya? Ndị Igbo kwenye na-asị ka anyị jikọọ onwe anyị ọnụ dịka ukwu azịza. Ọ bụrụ na ndị Igbo ga-etinyenwu energy anyị ji agba onwe anyị mgba n'etiti onwe anyị, ọ bụrụ na anyị ga-etinyenwu ọbịa together, anyị nwee a single force, onwe ihe ndị Igbo ama mmenwu, including restoration of Biafra. Ọ bụrụ na ndị Igbo ga-enwenwu ofu obi, ọ bụrụ na ndị Igbo ga-ewenwu ofu olu wee kwuo okwu, onwe ihe ọbụla ndị Igbo tinyere aka ha ma mmenwu. Mana ndị kwe na ndị ekweghị bịazie otisa ihe ọbụla a na-eme n'ala Igbo. Ndị kwe na ndị ekweghị bịazie otisa ihe niile. Ama nka ga-akpụ ya pride, ma ọ ka ya nọrọ onye abịa chiwa ya, ma ọ ka ya nọrọ asị na onye aka ya. Ihe ọzọ wee bụrụ the love for money. Ndị Igbo anyị na-agba mbọ rie nne, mana anyị kwesịrị itinyetu anya n'ụdị ịhụnanya anyị nwere n'ebe ego nọ, nke mmadụ ga-eji maka ego ere nwanne ya. Anyị kwesịrị iwetu aka otu anyị si achụ ego, ma ọ chara ma ọ chaghị si bute ya. Ọ ka hụ mma. Oge rugo mgbe ndị Igbo ga-agbakọta ọnụ, ma ikwere na one Nigeria, ma ikwere na Biafra, ma ikwere na DOS, ma ikwere na autopilot, ma ikwere na Masob, nke ọbụla ikwere ịbụ onye Igbo, ka anyị mepee n'ala Igbo. Oge rugo mgbe anyị ga-emepe ala Igbo. Ihe ọbụla mmadụ onye Igbo ọbụla ga na-eche ugbu a bụ kedu ihe anyị ga-eme ala Igbo ka ọ dị mma. Unu ahụgo na Naijiria jụrụ anyị ajụ. Unu ahụgo na Naijiria achọghị anyị. Nnwere onwe na-ekwu okwu ya. Ọ bụghị ihe dị fecha fecha, ọ ga-abịa. Ma ọ bụrụ maka ịbịa, ọ ga-abịarịrị. Ọ bụghị ihe dị fecha fecha, mana dịka a na-ele anya ya bụ nnwere onwe ịbịa, ka anyị rụwakwanụ be anyị, ka anyị meziwe n'ala Igbo. Nke a wee bute m na okwu ndị Igbo nwere akụnụba n'ama, ndị Igbo nwere akụnụba n'ụzọ ije. ụmụnne m, welcome to Agbado government. Ọkwanya bụ 29th May. Welcome to Agbado government. Nna that this government must be different from Bala Blue, Blue, Bulaba. Okay, Agbado abatago n'ọchịchị. Ndị Igbo, ndị niile nwere akụnụba n'ama, otego anyị si ekwu ya bụ okwu, otego anyị si ama ya bụ ọkwa mmiri. Mmiri ga-ezokwanụ, nnukwu mmiri ga-ezo, oke mmiri dị egwu ga-ezokwa. Ndị Igbo ndị nwere akụnụba n'ama, mmiri ga-ezo. Ọ na-abụ anyị na-ekwu okwu Igbo lọta ụlọ, Igbo lọta ụlọ, Igbo lọta ụlọ.
ụfọdụ ndị mmadụ a na-ahụta ya ka ihe egwuregwu. Ọ na-abụ anyị na-ekwu okwu Igbo lọta ụlọ, Igbo lọta ụlọ, ụfọdụ ndị mmadụ a na-ahụta ya ka akụkọ ifo. Kamgbe a na-akwado ihe emume ntụliaka nke obodo Naijiria ruo mgbe e mechara ya rute ugbu a, unu ahụgo akụnụba ndị Igbo ole alarala n'iyi n'obodo Lagos naanị ya, sọsọ n'obodo Lagos akụnụba ndị Igbo. Onye bụkwa nna ya bụ Lagos bụ Tinubu, bụ prezidenti ugbu a. Onye bụ osote Tinubu bụ vice president ya bụkwa onye ugwu bụ Shetima. Unu makwara na Shetima nwoke na-ada achị ọchị, nwoke ada afọ ọchị n'iru ya. Unu ma na akpọmasị nke onye ahụ nwere ebe ndị Igbo nọ bụ nke nnukwu ya. Anyị na-ekwu okwu Igbo lọta ụlọ, Igbo bụrụ ihe ị nwere lọta ụlọ. Ụfọdụ ndị mmadụ a na-asị insecurity. Ụmụnne m, onwekwanụ mpaghara ọbụla nke obodo Naijiria insecurity na-anọghọ. Ọ bụ n'ugwu Hausa, ọ bụ na be ndị ofe mmanụ. Lagos nwa na-ekwu okwu ya, insecurity jukwe. Ọ bụ na Kaduna, ọ bụ na Sokoto, ọ bụ na Maiduguri, ebe ahụ Boko Haram na-eme ihe niile ha na-eme, insecurity nọkwa ebe ahụ. Mana ndị Igbo ka nọchakwa ebe ahụ niile. O nweghị mpaghara ọbụla nke obodo Naijiria ndị Igbo na-anọghị. Nwanne m nwoke Maazị George ekelekwa gị, ekele gị maka ya bụ kpakpando nke tụrụ m bụ star. Chineke nna gọzie gị, ọ ya dịrị gị mma. Ụmụnne m ndị na-ekiri m na iru akwụkwọ bụ Facebook, ọ bụrụkwa na ya bụ ozi nke anyị na-agbasa, ọ bụrụ na ọ bụ ihe na-amasị gị, ọ wee bụrụ ihe o metụrụ gị n'obi ịkwado ya bụ ozi, ị nwere ike ịtụpụrụ anyị kpakpando bụ star nke ga-enyere anyị aka inweta nwa chọm nke anyị ji akwụkwọ n'ụgwọ ịntanetị na ndị otu ya eji agbasa ya bụ ozi. Daalụkwanụ. Ka anyị lachie n'ihe anyị na-ekwu maka ya. Tinubu bụ nna Lagos, osote ya bụ nwoke na-adị achị ọchị Shetima. Unu ma na akpọmasị onye ahụ nwere ebe ndị Igbo nọ bụ nke pụrụ iche. Ebe niile unu na-asị na mgbe niile unu na-asị na insecurity dị na East, ka ị ka ga-esi abata na East, wee na-asị unu na onweghị mpaghara ọbụla nke obodo Naijiria insecurity na anọghọ. Onweghịkwanụ mpaghara ọbụla nke obodo Naijiria ebe ụmụ Igbo anọghọ. Ụmụ Igbo ahụ niile nọcha ebe ahụ ha nwụchala. Insecurity a na-ekwukwa n'okwu ya, I am very very sure na ọ bụrụ na ebulata half of, onwekwana ya na-asị gị bụrụ ihe niile ị nwetara latawa once. Onwe ya na-asị gị bụrụ ihe niile ị nwere n'obodo ahụ latawa once, mana buletara anyị ụfọdụ n'ụlọ. Adị m sure na ebulete half of wealth ụmụ Igbo nwere, akụnụba ụmụ Igbo nwere n'ụzọ, ebulete n'obodo ala Igbo, nwa afọ Igbo ọbụla ga-enwe ihe ọ na-arụ. Insecurity ebego by more than 80%. Isi sekpu ntị insecurity a niile na-ahụkwa n'ala Igbo bụ na ọrụ adịghị. Unu gwakene m onye nwere ihe ọ na-arụ ga-bụ ụtụtụ okuni ejewe ọrụ. O nwere ike mbata ọrụ ya bụ na mgbede, mebi ebe 6 ma ọkwanụ 5 nke mgbede ọ bata ọrụ. Ọ ga-eje zuo ike, rahụta ụra before ụtụtụ echi ọ ga-ejekwa ọrụ ọzọ. Onye dị otu ahụ kemgbe onye ahụ ga-enwe chance ichewe maka ije buru egbe. Onye dị otu ahụ kedu mgbe ọ ga-enwe chance ichewe ije join bad gang, ije ana mmadụ fonu makwa na ije ana mmadụ moto? Ọ bụrụ na half of akụnụba ụmụ Igbo nwere n'ụzọ, ọ bụrụ na ebulata ya, ala Igbo ga-abụ Dubai. Gwakene m mpaghara obodo Naijiria ndị Igbo na-enweghị akụnụba, ndị Igbo na-ada arụ ụlọ. Gwakene m mpaghara obodo Naijiria ndị Igbo na-adị eme ka obodo ha. Gwakene m mpaghara obodo Naijiria ndị Igbo na-adị feel at home. Mana emechaa ihe eji akwụ ndị Igbo ụgwọ ya bụ imebi ihe ha nwere. Ọ na-orube mgbe ndị Igbo ga-adọ onwe ha aka na ntị, ọ na-orube mgbe ndị Igbo ga-adụ onwe ha ọdụ bụrụ ihe ha nwere, at least bulete half.
ọnwa otu nwanne anyị nwoke pụtara ihe dịka otu ọnwa ma ọnwa abụọ gara aga si na onye ọbụla gosiri ya ebe onye Hausa ma onye ofe mmanụ nwe esteti n'ala Igbo n'oge nye onye dị otu ahụ 5 million ruo ugbu a onwe bụ onye bịara were ya bụ 5 million. A na-agụta ndị Igbo nwere esteti n'ala Yoruba, a na-agụta ndị Igbo nwere esteti n'ugwu Hausa. Mana abịazịa n'ala Igbo, ala Igbo adị ka ebe a gbara ọsọ agha. Abịa n'ala Igbo, ala Igbo adị ka ọ bụghị be mmadụ. Ọ bụ na ndị Igbo ga-eji nwe otu obi, otu olu. Kedu ihe bụ seaport ndị Igbo ama ndrejinwu? Ndị Igbo na-ekpochi ocean na Lagos, kedu ihe bụ seaport ndị Igbo ga na ama ndrejinwu n'ala Igbo? Ọ bụ na ndị Igbo niile na-eme biznes na Lagos ya agbakọta ọnụ gwa ndị na-anọchite anya ndị Igbo na Abuja, lekwa ihe anyị chọrọ, nye ha pressure, ịtụnyere ha ka ha jee nọchite anya gị, nye ha pressure, lekwa ihe anyị chọrọ n'ala Igbo, etinyewe okwu ya ọnụ na Abuja. Enwe seaport n'ala Igbo, enwe ihe dị iche iche. International airport ole na-arụ ọrụ n'ala Igbo? Ọ bụrụ na akpọrọ ya international airport n'ọnụ, mana how many international flights na-ada ebe ahụ efeni? Ụmụnne m ndị Igbo, orugo mgbe anyị ga-agbakọta ọnụ. Ihe nnada aghọta bụ onye pụta dịka onye Igbo ka na o kwere na one Nigeria ka ọ chịa Nigeria, ndị Igbo agbaa ya mgba. Onye pụtakwa na ọ chọrọ Biafra, ndị Igbo disem ndị Igbo agbaa ya mgba. Kedụzi ebe anyị ga-eso eso? Kedụzi ebe anyị ga-etinye isi etinye? Kedu nke anyị chọrọ achọnụ? Kedu nke anyị chọrọ achọ? Ọ dị mma ka anyị gerekwanụ dat egwu, ọmarịcha egwu nwanne anyị nwoke bụ Chukwuemeka Odumeje nke o wepụtara, nke ọ gụrụ na dịka n'ụlọ ụka ya maka amụma nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu. Maka ndị ka ebido sonyewere anyị na ya bụ ihe emume, anyị akpọbugo ya bụ egwu, mana ka anyị were tụkọ ya bụ egwu na nke oge ka m bịakwanụ. Ọ bụrụ na ị na-esonyere anyị na ya bụ ihe emume, biko tụsara m ya bụ ihe onyonyo ka onye ọbụla bụ nwa Igbo, nwa afọ Igbo, onye ọbụla na-aza afọ Igbo makwa na onye ọbụla na-anụ asụsụ a na-asụ ka ọ bịa sonyere anyị na ya bụ ihe emume, n'ihi na ya bụ nkata bụ nkata onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị isonye na ya. Tụsawara m ya bụ ozi. Ekele m unu niile ndị na-esonye anyị n'iru akwụkwọ bụ Facebook. Ekenekwa m ndị niile na-esonye anyị na YouTube. Anyị nọ live on Facebook and live on YouTube. Ana m asị na ọ ga-adịrị unu niile mma. Anyị n'oge na-adịghị anya anyị ga-agbape ya bụ igwe okwu. Ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ na ya bụ ihe emume nke anyị pụtara ime taa, ịgwa anyị ebe isi ekiri anyị, karịsịa ndị nọ na be anyị, ndị nọkwa mba ofesi nwekwara ike ịkpọ, gwa anyị ihe ha che bụ the way forward ma sọ ya n'olu bekee, ebe ndị Igbo kwesịrị ebido ugbu a.
ebe ọ bụ na ya bụ ihe nke a tụrụ anya ya o meghịzi otu esi wee tụọ anya ya. Ịkpọ ịgwa anyị ihe ibu n'uche na ọ ga-abụ ihe ga-akacha mma ebe ndị Igbo ga-etinye isi ugbu a. Ka anyị gerekwanụ ya bụ egwu ka m bịakwanụ ka ya bụ egwu na-aga mma ewepụtara unu ya bụ akara WhatsApp nke ị ga-akpọnwụ wee sonye anyị. Ma ọ bụkwara na ị chọrọ ịnọ na Facebook wee chọọ ịbata na ya bụ ihe onyonyo wee kwuo uche gị, ị nwekwara ike ịtụ m request ka m webata gị. Ọ dị mma ekelekwa m unu niile ndị na-esonyere anyị na ya bụ ihe emume. Ọ bụrụ na ị chọrọ itinyere anyị okwu na ya bụ ihe emume nke anyị bịara ime, ndị nọ na Facebook etinyela m akara WhatsApp nke ị nwere ike ịkpọ ka anyị nabata gị na ya bụ ihe emume ka itinyere anyị ọnụ n'okwu. Ndị nọkwa na YouTube ka m kpọpụta ya bụ akara WhatsApp ya bụ *558563637 ka mkpọ ya n'olu bekee 070 458 63637. Aga m akpọgharịkwa ya n'olu Igbo ma kpọgharịkwa ya n'olu bekee: *7 4 5 8 6 3 7. Ka mkpọgharịkwa ya na bekee 070 458 63637. Ọ bụrụ na ị chọrọ itinyere anyị ọnụ na ya bụ nkata nke anyị ji wee bịa, ị nwere ike kpọtụrụ anyị na ya bụ akara WhatsApp ma ọkwanụ kpọtụrụ anyị na Facebook, tụọ anyị request ka anyị bubata gị na ya bụ ihe onyonyo ka itinye ọnụ ka anyị mara ihe ibu n'uche, kedu ebe ndị Igbo ga-eso ugbu a
kedu otu a ga-esi akwọ ya bụ onye ukwu wara, kedu ụkwụ nke ndị Igbo gbara ya bụ ọkụkọ eriri na nke ikpeazụ a. Ọ bụrụ na ịtụ anyị request anyị bubata gị, makwanụ ịkpọ na ya bụ akara WhatsApp ka anyị nụrụ olu gị. Ọ dị mma. O nwere otu onye batarala na ya bụ ihe onyonyo. Ekelekwa gị nwanne m nwoke. Udo dị, onye ka m kelere? Onye kachi, daalụkwa. Ka ebe isi esonyere anyị na ya bụ ihe emume? Okay. Kedu ka taa si aga na Lagos? Eji m aka n'ihe dị mma ebe ị nọ. Ọ dị mma. Ị mara na isiokwu nke anyị ji wee bịa taa, ịnụrụ ihe niile anyị na-ekwu, ọkụ ya? Ngwanụ, kedu ihe ị ga-etinyere anyị, kedu ihe iche na ọ bụ ebe ndị Igbo kwesịrị ebido ugbu a? Might not see people like the Ndị Igbo na Tawa or something na Tawa. Not very okay. It's Ndị Igbo na Tawa like that. It's very good at their better. Because Ndị Igbo, how can they show a mail before na Tawa? Of course, just the best may abandon all the same, abandon their business or beyond Abatawa village. But Abatawa village, or now program military. Na adịrọkwa oke. Olumwa nọ na the village, they take care of village before ndị na outside Abatawa. Like all these insecurity people in that village. Ọ ga-adịgo settle that live. Ọkwa gbado the small before na ndị mmadụ abatara, ndị mmadụ na-atụ ụjọ ịbata village. Ọ dị mma, nwanne m nwoke. Another topic came to you. Nnamdi Kanu is a prophet. Oh, yeah, I'm a prophet. And again, Mado, like I believe, they are all the best. I had their value Nnamdi Kanu as somebody. But in that all these people, they know the man. They know what the man can do. That's why I hate the man. How about that the man will create somebody now who tomorrow? Like how about the man with the kimbe that no open up time on over real. All they what they have in their mind to do. Anything and do will not be made. The man have already saw it off game 10. And what's the best now because they put that now out till they adapt in way. Or they pay him too much. So yeah, but this thing. All this and that has betrayed the Ndị Igbo because of the head in one head because of this thing. Yes, have betrayed all before the election. I'm going to get Cheba. I'm going to get Nigeria. And then I become we could go pay long ago. Oh, we go the thing very long ago. When the people ain't going to understand, heritage of just is just speaking. But on my own, no go the thing real, no go the thing, and that's no everything that happens. Can't get me to take a match tomorrow. Or me to do a match tomorrow. But this governor standardly, this the guy working on full governor man very the P2B move forward. Oh my God, that P2B even said no, you go to P2B vote. P2B cannot go anywhere. Because the thing that I'm going to thing that only have we actually Nigeria. We get it no
supporting him is like that's not on get organic busy get support that come up and we sure he will be from the election come up on whatever that see come up on whatever that's why we should that kind of so people name them not inside the politics in Nigeria and much of everything that they buy. Even people they buy not just call it destroy their fast struggle. Oh much everything. Ọ dị mma, nwanne m nwoke, anụla m ka isi wee kwu uche gị, asịkwa na uche onye adịghị ya njọ. Ya mere anyị ji wee na-asị onye ọbụla na-esonye anyị n'ihe ọbụla anyị na-eme na peji a ya na chanel a na gị kwuo uche gị na ikwu uche gị, ma ihe ikwuru adịghị mma anyị agaghị etufu gị etufu n'ihi na ịbụ nwanne anyị. Mana ka nlachi azụ na okwu ikwuru maka ndị Igbo ịlọta na be anyị, ị nwere ike ịgwa nwanne m nwoke kedu ebe si na isi akpọ na Lagos ọkwa ya? Lagos. Ị nwere ike ịgwa m steeti nọ na Nigeria kacha nwee insecurity? Na Nigeria? I think not that side. Now, I will have much problem na by itself. Kedu steeti na-efili na o so na steeti kacha nwee insecurity na north ahụ? For now, if not the many now, it's many states. So I want to make it contact that this particular state you have the highest. So Ọ dị mma. Abịa na steeti kacha nwee insecurity n'obodo Nigeria, asị m kwuo ngasị na Borno steeti bụ one of them ndị kachacha wee nwee insecurity. Mana nwanne m nwoke, ndị Igbo ha bi na Borno steeti ka ha ebighọ? So na Meduguri ahụ ebe ahụ ihe Boko Haram na-akpọtụ akpọtụ, ndị Igbo bi na Meduguri ka ha ebighọ? Ndị Igbo everywhere in Nigeria now. Not even Nigeria, the whole world. Onwe ka a ga-esinwu a compare insecurity nọ na South East to insecurity nọ na Meduguri? I don't want it possible now. Meduguri and this thing. Go their business there. To even go there to east, not the difficult. Village itself, maybe branch or something like village. Oh yeah, I have the confidence in the same because nsogbu adịghị nwanne m nwoke. Ịhụ na o nwela onye ọzọ ezigbo nwanne anyị nwoke batara isonye anyị na ya bụ ihe emume bụ nwanne anyị nwoke aka chịkọbara Igbo Ezuo TV maazị onye nwe mmadụ ka anyị na-ebi. Ana m anabata gị na ya bụ ihe emume. Kedu ka unu mere? Udo dị, ihe niile dị mma. Ị na-ahụ ka ya bụ ihe si aga? Igbo ndị nwe ma ekenekwa m ife dị mma. Anyị nọ n'ụlọ maka na taa bụ 30th May ka anyị ji echeta sacrifice ụmụnne anyị ndị nna dị anyị megasị iji fụ na anyị nwere onwe anyị na mba Nigeria anyị fụrụ onwe anyị na ya. Dịka ihe ndị na nwanne anyị nwoke a na-ekwu agbata ndị Igbo na taa, ruo nwanne echi pụọ 3 months pụọ 2025 abịa na Nigeria, o nwere region dị peaceful ka n'Igbo, ma taa ma echi o nwere region dị peaceful ka n'Igbo. Ọ bụ na bụ media iji na-hype ife na-eme na n'Igbo, eji otu a na-hype nke na-eme na Yoruba, eji otu a na-hype nke na-eme n'ugwu Hausa. Onye ọbụla a ga-ama ka o si wee dị. Ndị Igbo dị mma, ọ jụrụ oyi, rapụ na a na-enwe ọtụtụ ihe. O nwere ebe crime adịrọ, o nwere ebe nwere ụmụ kịrịkịrị ọgbaghara, pụta ndị Igbo dị mma. Uwe ọcha ka Nigeria si wee dị kịta
onye nta anya mba anya onye ọbụla emepego. Onye nwere anya ya afọ, onye nwere anya eburu ntị ya wee nụ ka obodo si wee dị. Ihe anyị na-eti mkpu pụta ahụ Igbo afụgo na politiks Naịjirịa ajụgofa ihe ndị Igbo n'ime a na-eti mkpu si Igbo natawa bụrụ osi gị buru ụlọ gị nọ na VGC, natawa sọrọ gị buru ụlọ gị dị na Abuja, natawa na Igbo, natawa na-ekwu okwu na-ahụ onye ọbụla na-alụ ụlọ nwere foundation. Ihe ekwu nke gbado foundation ụlọ ya alụ wee dowe blọk. Igbo niile ịnata ụlọ wee dozie foundation Igbo. Igbo niile ịnata ụlọ make sure na Igbo niile na-adị n'otu were ofu obi wee na-eme ihe ọbụla a na-eme. Ọ ụzọ a ka o esi wedịrị Igbo mma ebe ọbụla Igbo nọ. Achọ ikwuwe otu ọbụla Naịjirịa dị today na mmasị dịka mma Naịjirịa dị ịlụ idozi Naịjirịa ọdịnamma Naịjirịa taa ndị Igbo contribute to 90% of ọdịnamma Naịjirịa dịka otu Naịjirịa si wee dị taa. Ije na Abuja, ije na Lagos, ije na Maiduguri, ije na Asaba, ije na Borno State, ije na Nasarawa, ije na Kaduna, ije na Lafia, ije na Kiana Adamawa, ebe ọbụla, ije na Katsina, Daura n'obodo Buhari. Infrastructure niile enwe or displaced 80 to 90% belong to the Igbo. Nkwukwe ya n'Igbo. Igbo si na Benin, Igbo si na Delta, Igbo si na Anambra, Igbo si na Enugu, Igbo si na Benue, Igbo si na River State. Ka ọ dị ka na-ekwu Igbo. So 5 states. So otu o si wee dị na Igbo niile ịnata n'ụlọ. Chịkọta onwe ha ọnụ. Dozie ihe ọbụla dị n'agbata ndị Igbo ji dịka na Igbo gbasara agbasa. Because problem anyị na-enwe asị ndị Igbo bụ na anyị ejiro n'ofu obi wee na-eme ihe anyị na-eme. Anyị na-ekwere nke nwanne anyị ikwu. Ihe anyị na-eme ihe anyị bụ eso onye agwana m. Onye ọbụla ji aka ya emeri ihe dị ya mma. Imewe onye ọbụla ji aka ya emeri ihe dị ya mma. Ihe Igbo bụ. So anyị erugo oge mgbe thank you. Anyị erugo mgbe anyị edozie ọnọdụ a ka anyị nwee ike were ofu obi were ofu ọnụ wee na-eme ihe anyị na-eme. Nwanne ka nchukene gị ọnọdụrụ obvious na this election na Nigeria chọrọ ndị Igbo. Ị na-eye ka a si mee election, I need ịkọrọ gị na Peter Obi nwere election. I need ịkọrọ gị akọrọ na onye ọbụla aka na-ajụ ajụ ma onye ukwu ma onye nta. Even Tinubu nke a mere inauguration yesterday mana oche ọnọdụ ya na o zuru ya ezu. Ma chọọchị imezuo ya ị na-eme inauguration mana ihe ọ na-eme adịrọ mma n'iru Chukwu n'iru mmadụ. So tochukwu mana ihe ọ na-eme adịrọ mma n'iru Chukwu n'iru mmadụ. But emere ya n'Igbo ga-enwere ihe anyị emenwu. Ana eziokwu n'Igbo enwere ihe anyị emenwu. And before Igbo ekwunie nwee ihe amenwu Igbo ebu ụzọ dozi ụlọ fa. Ya mọ video. So before sorry na school a na-enye sọrọ ha. Akwa ndị joy of ime ụmụaka. So Igbo ndị dị ime bụ Igbo enwe ihe anyị emenwu. Sị natanụ ka edozigodo ụlọ anyị. Ị na-agba olu anyị ka edozi ụlọ anyị. Ifuru ụmụnne anyị ndị oke ọkụ ofu n'ime anyị mmadụ bụ n'ime anyị ije na-eto Oluọmọ na-atụ ya afa na-akpọ ya odogwu na-emeghe nke a. Echefuo na Oluọmọ a onye gburu ụmụnne ha na obodo ahụ anọkwa. Kacha ụmụnne ha na-efe otu na nke mere kapata a na-akpụ ya odogwu. Onye ọbụla lelu nwanne ya, onye ilesi nwanne gị agaghị enwekwa trọst n'ebe ị nọ because ọ ma na otu ilele nwanne gị inwetakwa ya nwa ihe eme ihe mgbuja. Nke a bụ eziokwu. So nwanne ya na-etisi ike na-agbasa ozi ọma. Igbo niile ịbịa tugeda dozigodo ụmụ anyị ka anyị dịgodu n'otu ofe anyị pụta amara ihe anyị na ndị Naịjirịa anyị emewe. Ihe dị na ọzọ chọrọ ịjụ m asịrị.com ịjụọ na ana m ya ka kwuo. Adị mma maazị onye nwe mmadụ ka anyị na-ebi. Maka ndị na-amaghị maazị onye nwe mmadụ ka anyị na-ebi, ọ bụ otu onye n'ime ndị na-agba mbọ ịhụ na ndị Igbo jikọtara ọnụ
otu onye n'ime ndị na-agba mbọ ịhụ na ọtụtụ n'ime ụmụnne anyị bụ ndị nọ na ofe mmiri bụ Igbo ndị bi na ebe ụfọdụ ndị mmadụ na-ada ahụtacha ka ala Igbo. Otu onye n'ime ndị na-agba mbọ ịhụ na ha bụ ndị nnọcha n'ebe dị otu ahụ bịakọtara ọnụ ka Igbo bụrụ ofu. Tupu m gaa n'iru wete maazị onye nwe mmadụ, biko nwanne m nwoke Ferdinand Akpa biko ọ bụrụ na m akpọtaghị ya bụ aha gbaghara m. Esi how can I reach you? Etinyela m akara WhatsApp nke ị nwere ike iji wee kpọtụrụ anyị ọ bụrụ na maka nkata anyị na-akpa ebe a. Etinyela m akara WhatsApp ị nwere ike iji wee kpọtụrụ anyị. Ọ bụrụkwa na ọ bụghị maka nkata anyị na-akpa ebe a, ya bụ akara WhatsApp idere anyị ozi na ya bụ WhatsApp anyị na gị ga-ekwu ebe ahụ. Maazị onye nwe mmadụ daalụkwa. Ihe ọzọ wee bụrụ dịka ndị Igbo ọtụtụ n'ime ndị Igbo bụ ndị ka kwenyesiri ike na one Nigeria. Ọtụtụ n'ime ha bụ maybe ndị bụ politicians, ndị feel na ha emego invest so much in the journey of Nigeria that they've gone too far to go back. Kedu ihe ị nwere ikwu maka ndị dị otu ahụ? Kedu ebe ndị Igbo kwesịrị ibido ugbu a, apart from ịrụwa ala Igbo? Kedu ebe ndị Igbo nwere ike ibido politically and economically? O nwere onye n'ime fada go too far to go back home. Otu ị nọ na Nigeria, obodo ị nọ gị ị nwere ike ikwugharịgodo ikwuru biko? Ikuku mgbasa ozi nwere ka o si mee. Ya bụ ikuku bụ ịntanetị netwọk onwe ka ya bụ ihe si eme ugbu a osichaghị ike. Unu bụ ndị na-ekiri ekiri, onwe ihe unu na-anụ maazị onye nwe mmadụ ka anyị na-ebi na-ekwu. Ọ bụrụ na unu na-anụ ihe ọbụla na-ekwu, ndị na-ekiri na Facebook na-eme ka mara maka na ya bụ ihe hanga ebe a, ọ nọ ofu ebe ya bụ ihe adọbirila. Ọ dị mma. Otu ihe anyị na-ahụwa n'aka ndị rụrụ ya bụ igwe mgbasa ozi bụ nke a kpọrọ netwọk. Ka m kelekwa ụfọdụ n'ime ụmụnne m ndị na-esonyere anyị na ya bụ ihe emume. Maazị Chima Sunday, ekelekwa gị nwanne. Ọ bụrụ na ị na-edere ihe, ị nwere ike idere anyị ebe i si esonye ka anyị kelee gị n'ụzọ pụrụ iche. Ma ọ bụrụkwa na ị chọrọ itinyere anyị ọnụ na ya bụ ihe emume nke anyị bịara ime taa, ị kpọtụrụ anyị n'akara ekwentị nke nọ n'iru ihe onyonyo a ugbu a, ma ọkwanụ ịpịa aka n'ebe ị ga-etinyere anyị request ka anyị bubata gị na ya bụ ihe emume. N'ihi na ya bụ ihe emume anyị anọwala ọdọ na ya mere anyị ga-eme ọsịsọ, anyị ga-eme ngwa ngwa ka anyị gbapụ ya ọsọ n'ihi na oge adịghị. Ka anyị chetu obere oge mara ma onye ọzọ ga-akpọ. Ọ bụrụ na onweghị onye ọzọ kpọrọ, ka anyị marakwanụ ma maazị onye nwe mmadụ ka anyị na-ebi ma ọ ga-alọghachite azụ. Maazị onye nwe mmadụ, ọ bụrụ na ị ka na-ekiri ya bụ ihe onyonyo, tụkwa m request ka m bubata gị n'ihi na ajụjụ ahụ m jụrụ gị netwọk ekweghị ka ịza ya bụ ajụjụ. Ọ bụrụ na ị ka na-esonyere anyị, ịtụkwa m request ọzọ. Nwanne m nwoke Ekene Jenichukwu Evidence, ekelekwa gị. Ọ sị thank you for the lecture. Ekele gị nwanne m nwoke. Nwanne anyị nwoke Maazị Osita Nwafọ, ọ sị Igbos never see anything. Let's see what will happen to Lagos State. Ọ wee bụrụkwa maka ihe na-ekwu okwu ya bụ kọmentị arụtụla aka n'otu ihe m kwuru, si na nna anyị Agbado abatago n'oche. Ebere na-emere m ụmụ afọ Igbo niile ndị nwere akụnụba ha ka nkụ n'ụzọ ije, karịsịa ndị akụnụba ha ka nkụ n'ala Yoruba. Ihe ga-eme ọ dị nnukwu. Ọkwa mgbe a na-arụ trade fair ka a sị na nna anyị bụ Ọdụmegwu Ojukwu, ha mere invite ka ọ bịa for the opening ceremony.
na ya bụ trade fair market, ọ hụcha ihe ndị Igbo rụrụ ebe ahụ fee n'isi, na-agwa ha na unu ga-eluzi ha niile, unu chebee na echiche, unu cheruo na echiche ụlọ. Mana kemgbe ahụ kedụkwana ihe na-eme? Ndị Igbo amụtalakwana ihe? Ọ na orube mgbe anyị ga-amụta ihe dịka ndị Igbo? Echere m masị na ndị Igbo kacha ma ihe n'obodo Naijiria, mana abịazie mgbe anyị kwesịrị iji ihe ahụ anyị mara wee baara onwe anyị uru, anyị ebido kọwa inyo. Nwanne m nwoke kpọrọ, onye mbụ kpọrọ na ya bụ ihe onyonyo, onye si na ekwesịrị ịrụgodo ala Igbo, ekwesịrị ịrụ ala Igbo, mana kedu ndị anyị na-eche ka ha rụọrọ anyị ala Igbo? Kedu ndị anyị na-eche ka ha rụọrọ anyị ala Igbo? Ndị nọ n'ụlọ rụwazie ala Igbo. Eche m ka sị na ndị nọ n'ụlọ nọrọ ndị pụrụ apụ, ndị pụrụ apụ nọrọ ndị nọ n'ụlọ. Ya bụ ndị ahụ nọ n'ụlọ, ọ bụrụ na ha arụnwe ala Igbo, ị gaghị alata ala Igbo ọzọ. Ọkainụ mma otu ahụ, ụmụnne m, ọkarọ mma otu ahụ. Ndị nọ n'ụlọ, ha nọ n'ụlọ, ha na-elete ụlọ. Maazị onye nwe mmadụ, anyị kwugidere ndị nwe ikuku eji agbasa ozi adọbie ya bụ oke. Ị nwere ọ dị mma, ọ dị mma. Ngwanụ ike chetara ajụjụ m jụrụ gị. Asị m na ndị Igbo ụmụnne anyị n'idi inwe mmụta dịka etu ndị Nnewi ịkpatara ego n'ala Igbo si eme emume. O nwere ndị Igbo, ndị Nnewi bilive akụruo ụlọ. Ọ kpọrọ ịnọsin moto ije establish factory ha na Lagos, Kaduna, Abuja. Ọtọ Nnewi ka ọ nọ. Ọtụtụ ndị ịbata na Nnewi ma kọshiaris ha niile ịba na Nnewi bifo ọtụtụ establishment ndị adụwesi na Nnewi dị a. Ọ ya mmiri by ha nwee nata ụlọ. Ije na Ibadan, Ogun steeti, ihe afụ much establishment ndị Igbo ma ndị nọ ntụ pharmaceutical. Ije na Ilugbeju aja ije na Ilugbeju ifu gị a na-akpị ya ebe a ka New Life Pharmaceutical ha nọ, ndị Igbo nwegasị ha. Ọ bụ na ndị a bunatara kọmpani a niile na ndị Igbo, ihe na-eme kịta ọ gaghị adị otu ahụ. Enwere ike iburu kọmpani gị dowa na ndị Igbo, na-ele ahịa gị na Lagos, na-ele ahịa gị na Abuja. Ọ bụrụ iwu na mbefe ile ya na kọmpani gị adịrịrị na Lagos. Ewekwana iwe maazị onye nwe mmadụ. Ihe a ka m na-agwawa ọtụtụ n'ime ndị mụ na ha na-anọ. Na-ajụ ha, ndị ka anyị bịagodu na factories, ndị Yoruba one ka ifugo head office factory ha nọ n'ala Igbo? Ndị pastọ Yoruba one ka ifugo their head office, their church nọ n'ala Igbo? Sọsọ ihe ha na-arụ bụ branch ebe a ga na-azakọta ego epushi to the top. Dangote as the richest man in Nigeria and the richest man in the whole Africa for that matter. Kedu ebe factory Dangote nọ n'ala Igbo? Depo ka nwegasị ọhịa ihe a ka anyị na-eti mkpu ya. A na-asị gị na ọ ga-egbu otu ụmụnne anyị ndị gochara ana na Jawe steeti. Gọọmenti nọkwa nye apruva egoro dị ana see plan were nye gọọmenti, lokal gọọmenti nye steeti ebe apruva alụcha ụlọ niile ha rụrụ. The same gọọmenti ahụ akwụkwara ụgwọ ime apruva that building plan na ihe niile by the land location ihe niile na titere azụ si na ebe a rụrụ ụlọ n'ọzọ airport ka ebe ahụ kwatucha duplex ụlọ niile na-arụ ọnụ millions. Did you know why it's like that? I'm on that thing and it may not any effect on them because it's not for them. But then now, so only more that is out there thinking home now with a problem. If you are not thinking home now, you have a problem. As an Igbo person, you are not thinking home now, you have a problem. So I some people are saying that make establishment they can't. It's not easy. My day it's easy.
o nwere ihe gwa gị buru ụlọ gị come back anyị nwe land ịbịa na Delta na dị ya ịbịa na Anambra na dị ya ọ bụgodị dị nwetara ala si ọba aka ukwu gbadawa nke a na-akpị ya ihe ala gbadawa Oraifite gbadawa nke a na-akpị ya ọzọ ụbụrụ ijewe na Anam jewe na nke a na-akpị ya Otu Ọcha jewe na Achara Ọka jewe na Amansi pụwa ebe na ebe pụta na Ndị Igbo jewe nke a na-akpụ ya Enugu Agidi ijewe na Enugu steeti pụtawa na Ebonyi steeti onwe ebe a na-adịrọ si butewe kọmpani na Ndị Igbo ka anyị na-alụ kọmpani bikọ ndị Hausa niile ji ego o nwere ala ha ji nwere building residential house na Ndị Igbo o nwere ala ha ji o nwere sinetọ inwere residential building na Ndị Igbo but ịpụ Abuja ije Kano ije Katsina ije Abuja ije Plateau steeti ịfụcha na Ndị Igbo nwechara ụlọ dị it's okay. You understand me? Yeah. So Ndị Igbo need ịnata n'ụlọ si were nwayọọ kịta na ndị nwe company relocate where the company ụnụ ebe ahụ iji mee head office were ya mere branch office buru isi ụgbọ nata na be gị a na-ekwu ya na oke ọkwa afụgo ka o si wee gaa ma ndị isi pastọ ahụ ụlọ uche na anyị na ha jechakwa prọfesi maka New Nigeria prọfesi ha nyere na Tinubu ọkwa ndị isi ụka anwa na-agwakwa gị nke ikpewe ekpere na God enyere Tinubu aka isevu Nigeria. This is an interest. Ọdụ ọbụla ọsọ gede problem anyị nwere na Igbo na chọọchị take abịa wepụ onwe ha na politics. You can take yourself out of politics will keep you in perpetual bondage. Bible, akwụkwọ nsọ dere ihe say that the government will be upon the shoulder. Kedu ọya nọ na shoulder? The Bible also said that when the righteous is on the throne, that the people will rejoice. Church should know that politics is all about church. Church is better than politics because they have population. There are things we need to do as in the mother. I say I don't want to be partisan, a man of God who is a child of devil. What yesterday had a made to inauguration. The inauguration place can now where injection in wiki sustain here. Ọ bụrụ maka prezidenti ahụ unu nwetere, prezidenti ahụ bụ nna ahụ ya ka Android phone a ga na-achaji ma ịchajighị ya ọnyụọ makwa iPhone ka anyị si nnọọ phone a ga na-achaji Android phone bụ onye nke mma onye nke ahụ ịma China awa China nke a na-eme ị na-achọ nke awa China nke eruru Android phone nke awa China ama agwa eziokwu. So what we need to do, let us begin to clamor for Ndị Igbo. There's one good thing I want Igbo people to learn. Maka Ndị Igbo nọ na America. Igbo na America na every state in America nwere ihe aji mara ha. Every state in America nwere ihe aji mara ha. Nwee particular thing ha na-emekarị ọ bụ na every other state na-achọ ha abịa to patronize and buy from them. Now, other than Igbo land to de-industrialize, we are not talking about selling market to Nigeria. Our neighboring countries will be coming to buy from us. We will be shipping. We have what it takes to do that. But here is a fear. And let me tell you, if we keep harboring this fear, it will limit us. Let Obi this lion heart aji mara Ndị Igbo ka were ya meke na ofu ihe ka ama Ndị Igbo bụ Igbo because otu Nigeria dị taa na Nigeria ka bụ iru obere iru Nigeria gara ruo taa bụ maka effort of Ndị Igbo. Onye ọbụla bụ onye Igbo nwere company na Lagos steeti, ị nwere company na Ogun steeti, ị nwere company na Abuja, ị nwere company ebe ọbụla. Adị m ekwu okwu maka ndị nwe hotel
onye nwe hotel na Lagos nsogbu adịrọ. I'm talking about company ebe a na-manufacture something. Like I saw Obi Kubana a na-alọnchi Odogwu Hama. Ọ bụ na eziokwu na the company ị na-arụ Odogwu Hama nọ Nigeria ebe a ka ọ dị. O were ya na Lagos. Mmadụ Obi Kubana amụkụ. Forget ego ji, mmadụ ọmụkụ ka ọ. One to equal Yona. Obi Kubana cannot doubt the fact that now, when the Omoke and a Maxwell, Asama Food and Brew Valley, you see talk away about Tamba. All company number. The guy won't if I couldn't know about company all number, and a Aquamas, and a room million. It's just that now. You are disturbing me. Sorry, all company all number. Company now, all we are know about Nanya Mua. Many the guy in Arunoba was competitive with what is it called? Eva Water. And they put me in Lagos, they put me in Abuja. With Troco, they put me in every state in Nigeria from Obama Breba. It's quite unfortunate now. Among me and my we are not mismanagement. Can the company where this year this all to all the time. But initially the company was one of the pride of Ndị Igbo in terms of minute. If Obi Kubana, more privilege, he watch he had the choir meeting about it. He had about it around 2627. Aquamas in the rain. Mbaka Muam when Obi Kubana. Around this guy, Obi Kubana and this Aquamas in the Perebana visa. Before Kubana, let me tell you, people, see Kunatawa. Here I didn't have where they don't have both. See, with the way and Igbo. I ain't go here. You can have branch. Then we keep a branch in another place. But head office is getting at all. Also, Chiwagi na one baby. Somebody na working that in Igbo has invested much outside that. Organically, he's in at Awashi. All the easy. You have made an establishment. All you need to now relocate China, rule that same factory and Igbo. Make a head office. Where you say that one in Lagos as a branch office. Lawyer it. Adịmma Maazị onye nwe mmadụ ka anyị na-ebi daalụ okwu ndị be anyị na-asị dekwu ma ọ bụrụ na ikwu okwu ikwuchi okwu ọ bụrụ na ikwutere ihe ikwuru o nwere ihe ikwuru maka ya esi na ndị ụka na-abịa sị na na-efile na ihe a na-eme na politiks agbasaghị ha na-agbachi azụ. Ị na-ekwu maka ndị ụka na ndị na-eje ụka ka ị na-ekwu maka ndị isi ụka? Ndị isi ụka Ọ dị mma. ndị na-eje ụka. Ọ dị mma. Okay. Ije n'obodo oyibo ebe ụka si bịa. Kedu ihe ụka? They discuss maka economy in their gathering. And they discuss how to build their system in their gathering as a church. And then they want the model, things and what and how they want their country to look like. At the same time, and then make what government and God, you know. You understand me now? Mm-hmm. Their church, they are active in politics, they are active in economic building, they are active in social, empowerment and enlightenment. But if they are in Africa, our church are only based on spiritual. Can you know what is spiritual? Our church is not involved. They are not active in governance. They are not active in politics. They are not active in social whatever. That is one of the major problems. But church have much followers. About how they teach more about economic building, and they teach more about politics and governance. You become what you hear. They well-rooted in anything that had to do with Amusu. Now, you teach you in a church in Bobana. The church and now have devil, wind. So, Africa, they well-rooted in winch and devil. Nobody is teaching them anything in the good year. So, Bishop was thinking that he's not active in politics, that he's a man of God or man of right, yeah? Pastor Papa, they say, I don't do politics, I'm an apostle. He's not an apostle.
Right, yeah. Because you have a follower, you already that platform to actually bring a kind of values that will help the environment, that will help the society. But I did I'm not call you also. Mazi onye nwe mmadụ. Before I step down now, on this election, look at the game. Tinubu and co were busy working out their victory. Why the church be busy? At the end, who owned the victory? Nobody the one that is now walk with out. So there are things you don't do. After praying, you fail to work, your prayer becomes useless. If you pray and you fail to put what you pray to work, it better be useless. Eziokwu ka ọ bụ. Ọ dị mma, Maazị onye nwe mmadụ daalụkwa. N'ihe gbasakwara ndị ụka, o nwere okwu ikwuru ugbu a nwere ihe o chetara m bụ ihe mere n'obodo Naijiria n'afọ 2015, oke afọ 2014, ihe gbasara ndị isi ụka iwebata onwe ha makwanụ ị na-etinye anya na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị obodo. Nwanne anyị nwoke bụ Reverend Fada Ejike Camillus Mbaka nwere okwu o kwuru, ọtụtụ ndị mmadụ ka na-echeta ugbu a. O kwuru na afọ 2014 mgbe aka na-akwado election 2015 mgbe ọ sị na Jonathan bụ bad luck to Nigeria. O kwuru ọtụtụ okwu mgbe ahụ nke ọtụtụ ndị mmadụ na-ahụta ka ihe soro wee kwatuo Goodluck Jonathan na ya bụ ihe emume ntụliaka nke mere n'afọ ahụ. Ọ bụ na icheghị na ụdị ihe dị otu a maka mgbe ahụ ya bụ ihe mechara, ọtụtụ ndị mmadụ bịazi na-ajụ kedu ihe mere Mbaka dịka onye isi ụka ji wee hapụ ozi ọma ihe gbasara ụka ọ ga na-ezi wee na-etinye ọnụ n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị. Ka m gwa gị problem Mbaka nwere. There are difference between somebody who will see without having knowledge. On will see, but on no knowledge. Let me direct my words so that can the mother got me. Being active in politics is different from castigating somebody in politics. How did it mean to be active in politics? There are some things I want to do. No matter why you are growing up, have it in your mind that it is in your hand to make sure that electricity in Oboda. It is your hand because prayer cannot do it. It is human being that will work those things out. After we have prayed, we swim into action to begin to bring to bear those things we have prayed for. They can't come magically. The next thing they even pour the lojo the wine is suit to the answer. Are you getting me now? So now I have prayed that I need a wife. I'm a wine. That is the only way my prayer will be answered. If I have prayed and I failed to put my prayer to work, I did not pray. Because I also that faith without action. Now Mbaka Daria, in the sense that Mbaka has a congregation, very large one. To have a very good political setting or whatever. How did I mean? Teaching his member, Imana, Mbaka can build over there. Mbaka speaking on a congregation. Enwekwana mba ọbụ ihe nchọrọ ikwu bụ ụmụ Igbo ndị ọma na-ekiri anyị bikonu, ọ bụrụ na ị na-esonye ihe onyonyo a, echebu m na ugbu a na emechala ya bụ ihe emume, mana dịka ya bụ ihe na-aga n'iru wee na-adịkwa more interesting, unu na-ahụ ka ya bụ ihe si aga. Ya mere ọ bụrụ na ị na-esonyere anyị na ya bụ ihe emume, otu ihe ọma m chọrọ ka ị nyere anyị aka bụ biko tụsara m ihe onyonyo a, maka na ige ntị ya bụ nkata nke anyị na-akpa, ị ga-ama na nkata onye ọbụla bụ nwa afọ Igbo, onye ọbụla na-asụ asụsụ a anyị na-asụ kwesịrị isonye n'ihe emume a, n'ihi na ọ bụ okwu gbara ọkpụrụkpụ, okwu onye ọbụla bụ onye Igbo kwesịrị isonye n'ime ya. Tụsara m ya bụ ozi ebe ọbụla ị nọ, WhatsApp group, Facebook group,
mere anyị ihe a na-akpọ Facebook watch party, tụsa otu ọbụla ịma ị ga-esi atụsa ya bụ ozi ka ụmụ Igbo sonyere anyị n'ihe nke anyị na-eme. Maazị onye nwe mmadụ gaa n'iru. Now, I watch Mbaka with congregation as a reverend. Ndị mmadụ believe so much of. He can use his medium to raise men and women that have the fear of God, to be in the state house of assembly, to be in local government, to serve as a counselor. Are you getting me now? That is how relevant the man of God are the Amaro. They have a congregation that will raise godly men, as we always hope to get. Now, in the fear of God, to be in the affairs of governance. All these men of God has what it takes to raise men and women that will redirect the affairs of this country to a better direction. But problem how you understand me now? Long throats with their problem. Long throat with their problem. They have a podium, a platform where they can raise men of honor that we have to reshape and reposition the system. But what they keep doing is giving prophecy. Prophecy is quite different from building. If you want to have a better country, a better society, today now, are we not talking it in the news? Now, China go their first aircraft. This is a projection. This is what they have in mind. And every of their system, right from their nursery and their second, they keep imparting their youth. They keep imparting their youth. They keep imparting their youth on what they want to achieve in the next 10 years, in the next 5 years, and they are working on it. They keep raising men who will make their country proud. Now, the only thing I have for that, the only area I know Kochukwu is very perfect. Telling you now, winch. It's not one winch in Abiswadero. But that is not our major problem. We should raise men and women because the Apostle of God said, when the righteous is on the throne, then the people will rejoice. Where are we going to get the righteous? Is it not from building men and women that will be of honor from the congregation? You can't pray, okay, can I go better now? Can I change it to how possible God in now? Can I go better now? Can I arrest that sheriff? Shatima, go change it. How possible God? It is not possible. It's not possible. So we have first, I didn't face God Toto among them messing here or to here question. So like in back you Jonathan, he misplaced his own position as a priest by going to the part of castigating and condemning somebody instead of bringing a solution. Even in another thing, you're working with a solution because he's going to the part of the condemnation. The person which is the heart of we support no to do in Nigeria. Even when they send him aside, also have Ungaya and aside for every month before now. So what are we saying? Church would have been a very beautiful tool of repositioning the society. But the problem when they not even the church is a problem. They don't know their right from their left. I'm telling you because whosoever that want to take it should take it. Or who do anybody actually here. But church fail woefully. Because the purpose of church is to build values, morals, build men and women that will have that fear of God, that can find themselves in a position that will be benefiting to humanity. Have we not prayed? Let's ask ourselves a question now. Peter being on a Twitter but I not console people. Should we keep? We cannot subject ourselves to hope the more because we are believing. Okay, anybody subject his or herself to hope will be hopeless in future. If you subject yourself to hope, you'll be hopeless in future. Even Christ never subjected himself to hope. If you read the account of that man, he walked himself into that victory and they celebrate it today. The people have been able to read their history.
Every one of them work themselves into this position, and they celebrate it today. So what are we going to do? Today, I made a video yesterday. I was trying to tell the Christian, this election support to go to P2B or go to little impact on women. That is to show if you guys have been in politics, spiritual, no can make it go very huge impact. It's a very serious one. I can make it go serious impact. So one them nke bụ isiokwu ndị Igbo tete n'ụla na ọ dị ka na anyị na-ala n'ụla. Igbo tete n'ụla na anyị na-ala n'ụla. Let us unite. Let us come together and form a very strong unity among ourselves so that we can discuss on how to handle the situation we are into today. One day down we all need to live on Kaide Gagabali. Ọ dị mma Maazị onye nwe mmadụ ka anyị na-ebi daalụkwa maka ya bụ ọnụ nke na-etinyere anyị n'okwu okwu niile ị na-ekwu were anya ya bụ okwu kwụ ọtọ ya bụ ihe emume etowala ogologo ma anyị ga-eweta ya n'isi njedebe ugbu a mana Maazị onye nwe mmadụ onwe ihe ọzọ ị chọrọ ịgwa ndị Igbo gbasara ọnọdụ ndị Igbo n'obodo Naịjirịa ugbu a o nwere otu mkpụrụ okwu ọzọ maọbụ abụọ ị chọrọ ịgwa ndị Igbo tupu anyị apịachie ya bụ ihe emume? Ok, ị na-anụ ihe m na-ekwu ugbu a? Ị na-anụ ihe m na-ekwu? Ndị na-ekiri anyị ekiri unu na-anụ ihe m na-ekwu? Hold on, can I get your phone? Ademma. Hold on, let me go back and let me just go out and come back so that I can hear you. Udo dị. Ọ dị mma ụmụnne m ndị Igbo ndị na-esonyere anyị na ya bụ ihe emume. Onye nke anyị na ya kwuchara ugbu a ọ ka ga-alachitekwa ikwukwa ofu ihe ma ihe abụọ tupu anyị apịachie ya bụ ihe. Mana ka anyị na-ele anya ya ịpịachi ka ọ lachite tupu anyị apịachie, o nwere ofu ihe m chọrọ ịgwa anyị. Ndị Igbo, o nwere otu ihe anyị na-eme dịka ndị Igbo anyị anaghị emetacha. Ị ga-ahụ onye Igbo abịa na religion, we tend to fight for our God. Onye Igbo nwere ike ịkpọ onye Igbo ibe ya asị maka na ọ na-protect religion. Onye Igbo nwere ike ịlụsa onye Igbo ibe ya ọgụ maka na ọ na-protect religion. Mana abịazịa na gọọmenti, abịazịa n'ihe ruru mmadụ dịka onye obodo, abịazịa n'ihe mmadụ kwesịrị irite bụ nke a kpọrọ ọ dị maka mbịa, abịazịa n'ihe gbasara ihe fundamental human rights, ihe ruru onye dịka onye obodo, anya hapụzịa nke ahụ ka Chukwu lụwara ya ọgụ. Politician ga-eburu ego ruru mụ na gị, ego ndị obodo, burucha ya were na-eme ihe sọrọ ha, a na-ekpere Chineke sị ka ya mee ya bụ politician arrest ka ya gbuo ya bụ politician. Ihe ruru anyị kwesịrị ịfight as human beings, anyị kwesịrị ịpụta kwuo okwu, anyị kwesịrị ịpụta gosi na obi adịghị anyị mma, anyị na-ahapụwa nke ahụ ka Chineke lụọrọ anyị ya bụ ọgụ. Mana abịazie ekwuta ha n'ihe ọbụla gbasara religion, ekwuta ha na ihe ọbụla gbasara okpukperechi, ebe ahụ ka anyị na-egosi onwe anyị na anyị dị ike, ebe ahụ ka anyị na-egosi onwe anyị na anyị mara ekwu. Ihu onye Igbo ọ na-akpọ onye Igbo ibe ya asị maka na ya ekweghị n'ofu ihe. Ihu onye Igbo ọ na-ahụta onye Igbo ibe ya dịka ekwensu maka na onye a na-eje ụka ya na-efe arụsị, ma maka na onye a na-efe arụsị ya na-eje ụka. Ndị Igbo ihe kewere anyị akarịgo, ihe anyị ji wee tiso onwe anyị akarịgo. Oge erugo mgbe ndị Igbo ga-abịakọta ọnụ, ma ị na-eje ụka, ma ị na-eme ọdịnala, ma ị kwere na One Nigeria, ma ị kwere na Biafra, ma ị kwere na DOS, ma ị kwere na autopilot. Oge erugo mgbe ndị Igbo ga-abịakọta ọnụ dịka ukwu azịza.
anyị bịakọta ọnụ dịka ukwu azịza ihe ọbụla ruru anyị ma ka nọ n'obodo Naijiria ma chi ipulu epulu anyị kachi nọ n'obodo Naijiria anyị bịakọta ọnụ ka ukwu azịza ihe ọbụla ruru anyị n'obodo Naijiria ga-eruriri anyị, ọ ga-alatarịrị ala Igbo. Ma anyị bịakọta ọnụ ka ukwu azịza sị na anyị chọrọ ipulu from Naijiria, ọ dị very easy. Ọ bụrụ ndị a na-akọ ebe a, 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 ọ ka ha ọnụ mma ụmụnne m ndị Igbo. Maazị onye nwe mmadụ, dịka m jụrụ gị na mbụ, asị m gị kedu o nwere otu ihe ma ihe abụọ ị ka chọrọ ịgwa ndị Igbo ga-ebiri ha ebiri n'uche tupu anyị apịachie ya bụ ihe emume, n'ihi na ya bụ ihe anọwala ọdụ. Oke, ihe m nwere ịgwa Igbo ndị nwe m uwu na dịka otu o si wee dị ụbọchị taa, ọ gọsigo n'Igbo siri ike, ogo onye nwe ihe o mere ka a na-atụka aka agba mgba. Ọ bụrụ na o nwere ihe Igbo o mere, agaghị na-atụka aka agbagbu Igbo. Ebe ọ bụla isi atụ ọnụ anyị, eji m ayịyọ, adị m abịa ya asị mba, adị m etikwu ya asị ọda, adị m akọkwu ya, emekwu ya n'ọmụ akarịsị onye ọbụla. Ayịyọ ka m ji wee na-ayọ onye ukwu ma onye nta na o ruola Igbo ya ate nke home. O ruola mgbe Igbo ya anata n'ụlọ. O rugo mgbe ụmụnne anyị niile nwechara kọmpani dị iche iche. Ihe enwe kọmpani a na n'Igbo, si buru kọmpani a natawa na n'Igbo. O rugo mgbe ọ ya adị nwere si natawa ana ọzọ dịka ibi ya ndị na-edu anyị ịnọ na politiks, ịnọcha na politikal pati dị iche iche. Orugo ukwe mbụ na ya drọpụ selfishness. Orugo mbụ na ya ewepụ aka na self-centeredness. Orugo mbụ na ya ewepụ aka na ihe ọjọọ. Orugo mbụ na ya akwụrụ na-akwado nwanne ụnụ na nwanne anyị nwaanyị kwuru egwu gwụọ ọnụnụ be nwanne agba n'ọsọ. N'ọgwa nwanne ozu na nwa ozu arụ. Ihe arapụzi nwanne gị jewe ebe ọzọ dịka Emeka Ọfọ nwanne anyị nke ọrụ Ifite. O nwere library Emeka Ọfọ rụrụ n'Igbo. But ije n'ugwu Hausa, the highest library nọ n'ugwu Hausa nọ na Katsina obodo Buhari, Emeka Ọfọ rụrụ ya. Ego niile o ji ndị nwa dị agụkwa akwụkwọ onwe nke ọrụ na n'Igbo. Dododoni na-emenata n'ụlọ na anyị niile ya. Ebe Naijiria si na achọrọ anyị ka anyị dozikwa n'ube anyị, ya ewere aka anyị dozie ebe anyị na ọ ya adịkwana anyị mma. Ọ ihe m nwere ịgwa ndị Igbo. Ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Maazị onye nwe mmadụ, daalụkwa. Dekwu. Ekele m gị n'ihi iwepụta ohere sonyere anyị na ya bụ ihe emume. Ọ bụghị sọsọ na isonyere anyị kama ịbatakwara ma tụnye uche gị dịka isi emebu na mbụ, maka na ihe nji wee mara gị bụ ihe ọbụla a ga-eme ka ala Igbo wee dị mma. Ọ ihe ebe ịkwụ na ya wee na-asị gị daalụkwa maka isonyere anyị na ya bụ ihe emume. Anyị ga-apịachi ya bụ ihe emume n'oge na-adịghị anya. Mgbe na-ekelekwa unu bụ ndị na-ekiri anyị ekiri, ụmụnne m ndị na-ekiri na Facebook na ndị na-ekiri na YouTube. Ekelekwa m unu ka unu si wepụta ohere, wepụta oge unu bịa sonye anyị kpaa ya bụ nkata. Ndị denyere uche ha na ngalaba okwu bụ comment section. Ọ bụghị okwu niile edenyere ebe ahụ ka m nwere ike ịgụpụta, mana aka m ga-agụkwa ọtụtụ n'ime ha wee dechikwa ndị m ga-edechinwu. Ọ wee bụrụ maka ya, anyị ga-adọrọ ya bụ ihe emume wee bịa n'isi njedebe ugbu a. Maazị onye nwe mmadụ, ana m asị ka Chineke nna gọzie gị, kelekwara m ezinụlọ gị. Anyị ga-enwe na nzukọ ọzọ. Daalụkwa. Ọ dị mma. Ọ dị mma. Daalụ. Ise. Ọ dị mma ụmụnne m, Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ. Ana m asị unu daalụkwanụ. Ya bụ ozi nke anyị na-ewetara unu taa, ya bụ ihe mkparịta ụka, echefukwala na ebe isi anụ ya bụ ozi bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m akwụkwọ nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ka emesịanụ.
ndị nọ na YouTube adịkwa ka ya bụ nke YouTube ga-afịa m ahụ. Kedu ka m ga-esi esevu ya bụ ihe? Anyị ga-esi tụpụta alụ ka anyị ma na anyị ga-alụ ihe dị otu a ngwenekwanị. Kedu ka m ga-esi esevu ya bụ ihe na YouTube? Unu ewela n'iwe, nke a bụ izizi mụ a ime live video na YouTube.